Pọlụ nne m onye mara onye egbuge n'ụwa nwụna. Pọlụ ife dị mma na mara ọra mma, ma ife mara mma na mara n'uke enu mma n'obi. O nwere ife mmadụ ya emele n'ụwa ka imeta ndị mmadụ mma. O igwe mmadụ bụ kwado mee nebere kwado ebibi kwado ọdọsara ụdalọ ụdalọ nyọba na ijikwu ugwu ji ejiwu mme ụdalọ na mbebele na iji gara ụwa ma kuje ejikwu mme. O olise bụrụ ụwa nwa kele n'ụwa kere na ibu dalọ ji gbaburu ọbịa ma nke kele n'ụwa kere ibu dalọ ji gbaburu na ijiwu ụdalọ nyọba na ijikwu ugwu ji ejiwu mme. Ya bụ na nwanne m eduwe na nwụrụgo ọnwụ ụdalọ mmenụ ụdalọ gbaburu maka na maka ibe isi ike okeke jide anago na Lagos mbụ bilobi ọbụla na ọbụla ibe isi ike wu jụọ mmadụ gazi ruo anya mụla mụ na mụla ịgbajọ ma mejike nweze bụ mee dada ma ọnya na lina ijeba mbụ maka na maka ibe isi ike. Ee, mama m n'ụwa na-atụ egwu ewu jigwu. Igba na-egwu egwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ ma mụ dọba nwanne obugo ewu ya bụ na nwa ebugo nọ nara gbuo na ibe dọra nwanne nara onwuru ewu jiwuo ọnwụ bulo narị elodelo nwe gbuo ive melo narị elodelo nwe mee ndị bulo narị elodelo nwe gbu ụdị na ọnwụ ji gbuo nọ nara gbuo na ibe dọra nwanne ọ nara ọnwụrụ mesie na igbo na Angelina nwanne ọ nara ọnwụrụ gwuo ụdị abụkọ ọnwụ ji igbo na-edu na igbo na ijọnụ nwanne igbo mesie na igbo na nne ive ọnwụrụ iwowo nneduwi nọ na mmiata imeja nụọ di otu n'ije nya bịa na mma mekeme na o mebigo mama maka na tụlụmlib na agbagọla aka nwa na-egwe nke mụ ọ nara na-eme ife mere onye ya adịchi ma ọ na-arịkpa ma ada mmanwụ ọkwa na onye ọbụla chi ka mgbosi na-egbu m oge elu elu nkịta live oji mụla anya ọ na ụdọ ọgala nwụrụ geduwini nwụrụ woni ọ mụgwara m ụmụze m nne m varọ n'izi akata m ovuteke nya dị m ovu na-eme nya ma esie ya ike na ibo emere nya ka ya ahụ ya ma ọ na nya dị mma ụdọ ọgala bụ ọda mmanwụ mụwa bụ onye mere ka ya olu ebe o si bịa nne m nna m ikpa madamama a na-ekwe nne m ike bara bụ baba nwụ na ọkwụkwụ nwa ya na ọkabụ nweze nne m ọnwụrụ nna mana nwoke mezikwa ụlọ bụrụ na ọbụrụ ya mma mma ndị m n'ụwa na-atụ egwu ewu chukwu. Aka na-egwu ogwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ ma mụ dọba nwanne obugo ekpe mama m n'ụwa na-atụ egwu ewu chukwu. Lọlị nne m na-akparị m aka ma nwezere karịa egwu na abaya egbuwere gị na nkịtị. Mama m ndị ukenu gbuo m n'ụwa ngwa ọ bụrụ na ọlụlụ ine mama yo ndị ukenu egbune m jikwu. Mama m ndị ukenu egbuwere n'ime egbu ine na m ahụ ụwa m na ndụ maka mmemmegede nwụrụ. Ee, ịgba ike na-egwu ogwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ mma mma nwanne m gbara bebe mmadụ bụ ndị ukenu mmadụ bụ ndị ọ nabilichi wogbara bebe mmadụ bụ ndị ukenu mmadụ bụ ndị ọ nabilichi mma mma ukenu ekwedude na abụ ụzọ ma obu dege ịnụ lio igba na-egwu egwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ mma mma ọkwanị na-alụ ike bụ dụọ nara megedele nụba nwaanyị nna alụ oje mụọba bụ egbu nuta mori na idebe mori na ije mụ nwa izu ọ bụrụ ụmụ ejimeni ọ bụ nna na-alụ egwogo na ada wee gwuo na idi ọkpala ike budo nara ọkwa chinelo ma chikwu amekenwa ile m na ọkwa ọba chinelo chikwu. Ee, ịgbagalịba mekile m na ewile m na ọkwa ọba nwanne ịgbaga ile m na ajọ ma mịgbago nwele onye ọbụ ịgbago nwa ile m na ọkwa ọba awakọta nkwụ ebe na-akpụ ile m na ọkwa ọba nke igbo bụ na nkịtị enu na ugo ma mma mama m n'ụwa na-atụ egwu ewu chiwuo huo. Aka na-egwu egwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ ma mụ dọba nwanne ọ bụ ga-ewu elegi zọ bụ demezu bara bụ ugwu ụwa gị ewu ele gị mama gara bụ ụgwọ ụwa gị o. Nwabele gị na akwụrụ m ọta na akwalị m akwa ọsị na nne ya yara ya nwe hụrụ nya ka ndị eji anwụ ọnwụ n'elu ụwa ọbụla ọnwụ ị ga-abụlụ moto ogbulu na-elega ọnwụba mmụọ ogwudogwudo si n'isi ya na-atụ egwu ine n'ụwa ịnọ ibe nwe ọ na-atụ m egwu na anya bụ enu ụwa ma ada mma anekwe nne m ike bara bụ gbaba anekwe ododo mmanwụ izọba bụ igwe bi izọba o ụkwana izọba okoye nwabịakpa abịalị mmụeze na m nụlụ nwaanyị ọ dabalị ya. Ịmala ebe ịzọba nụtalị nwanya ebe ịzọba nụtalị nwanya bụ nke ndị okwu aja atụ ndị ji ego ọgwụ ekwu owu nwanne lọrọ nsị aja ji nya ka ịzọba na anụni mama mbụ n'ụwa na atụ egwu ịzọba ịnụlia o. Ibe jọjọ kwanza na mmịa time mụ mịa tasị na ọkaba nweze zọsili mọ mbụ ọkaba nweze obi ịba ewu nwanne ikechu nweze ajọ mmanwụ amechi nne m eme n'oboro ngana ogbuzulu ike enyi lọra na vụrụgo ka ya ọba na adị nwele nwayọ omegwagwa na-aga ebe osi bịa Pọl ujiri na adị mma nwanne akwala ewu na ekene na akwala ọna Francis na adị mma mmụmụlụ igbo agbata nwa mụlụ igbo ajọ mmanwụ nwele nwayọ akwụnne nne m ejiri anya dị mma n'ugwu awụsa ma obuteke ọkwa na-asị na-emela n'ọgụ n'ụwa nwe blọk ọbụ ọbịa mmemeli mmadụ ọgwụlụ ma mmadụ nwere ndị anụ ka mma ka ma nye ya ejiro mgbagbu ala ọgwabale ya eji nemo nye ya eje dojetụ ụdalọ ụdalọ enutula na bụriba ka mezie na ekeribu uchi obo ma obuteke ụdalọ ụkwa na-egwu nwe chibuko rafelu ji kpụ na-ewu ndụ kpụ ya na ọkaba nweze mbụ mkpụrụ ya na e na-alụ ike bụ do na arakpali ma ewu ndụ mkpụrụ na ọgwụgwụ bụ onye mgbe ezumbodo nwere ma ọkwụkwụ nwụrụ na ozi egwe ndị ibe nwere na ọkaba nweze ọkwụkwụ mbụ uwo yikuzuru naanị n'ụwa bụlaja chikwu uwe nwere ugwu zuru cha maka na afụgo m onye ọmalị mma n'ụtụtụ bụ tambere ọjọọlị ya njọ afụgo onye ọjọlụ njọ n'ụtụtụ ọ bụ tambere ọmalị ya ọbụla ibe enu na-eme mmadụ na-eke dị ike achikwu mama mbụ n'ụwa na-atụ egwu ewu chikwu ụkwa na-egwu nwechala egweze ji nwere na ụva akpa ego nye m mbụ mesie nye m nnu egere abụọ n'iruli chala egweze nyelini m akpa ego ise o mesili nye m akpa ego ili ọ dị ofere nwụchọ ọsa gị bụ nwa o. Ibe na-ekwu okwu nne m ole akpa ajọ ma ụwa na-agọ mma ma dọba nwanne ọ bụ ka ewu mama m n'ụwa na-atụ egwu ewu chikwu nne m oderigbo ma ụwa ma na-ekwe ewu chikwu ụkwanne m nọkọtali n'ọbụ mbọsi ma egwenze ejelibịa ọkpọ ma ọkaba nweze ewu bịakalị na ndị wayo na veduga ego anya nduludu ajụrụ m ime ekwenze ekere ụdị yi meri maruwolu ime ekwenze kpọọ ma ọkaba nweze ewu rabụziveda na nhazi ka ọbụla nwa bụlụ mana ndị wayo na veduga ego anyị makwava ime ekwenze kpọọ ma ọkaba nweze nne m ibulive niile na-eme m n'enu ụwa bụlive ike nziara ma abụrịa ma owu osimụ na nke izi bụ na anya dụlavia bara n'otu ọchịmadụ ugenu ekwe dewe nyabata na mụzi amụzụ abịa mmanya ma ndị ori kpolo mmanya ya ma ibe ite mele n'enu ụwa bụ na ndị wayo ole gị ma dalụ adịrị adị mazi m nika anya ya emezi ya owuo. Okwu nne m ole akwa ajọ ma ụwa na-agọ mma mma ụdalọ njọba na ichikwu ugwu ji echikwu mme mama m n'ụwa na-atụ egwu ewu chikwu a na-agwa gị ife mgbe mere izu na mmanya egwere ịtọ akụ ya bụ osi mgbe nwere m bịa ọgbọ ma ọka bụ nwezi nne m bịa kalị m bịazi ọdịkwa m osi m na ọmali mma ma na ọmaziro na ife na-egwu bụ na nwa be na-enwenze abụkwala enwụla nwa ọbụla onye tọle ma na abụọ na ife anyị akpa bụ dị ma ya eji nwe na mgbe enweli mụ na akọli mana nwa be na-enwenze anwụrụgo ịma gbabụ ru na inwuru na ife anyị agwa ịma bụ na amami ya na-agọ mụ mbe weli Mụ na-akụ ya bụ oyili na ịkabani anyị gadeli dị ilu ibe eze dị igwe nwe obi ebe ma bi akpọ ndị makpu mmemmili nyikene ịmanye osima ọ dịkwa mma nsị na ọmali mma mana ọ maziri oje lie na ibe na-egwu bụ na mma ga na-agọ mmụọ gị nye ọtọ ka ị na ịmala anya mmiri nwoke na-acha nzu nzu ime akwụwa akwa n'ụwa ewu ime egwe ntị ebidola n'ụwa baba na ibe niile emele n'enu ụwa bụlụ ive ike abụlụ osimụ na nke izi bụ na anya dụlavia bara n'otu ọchị mmadụ ugenu egwe edegwe nyabata nna mụzia mozu abịa mmanya ma ndị ori bukpolo mmanya ma ive ite emele n'enu ụwa bụ na ndị wayo olule gị ma dalụ adị kedu ive anya ya emezi mkpọnye ime ekwenze nne m nye ọtọ gị n'okporo unu gị kwa nne gị akwa nya ka nji ma na ọ bụrụ uche na akụje n'ọgwanichi chi na-aka ji aka nya bụ omesili machi ya ekwere onye ụta dịka onge atakwanya na-egwu ododo mmanwụ. Ya ka ime agwaza ji nye ọtọ nwere na mma nwere m olu mma nwere m ọ bụ na ọ bụrụ ma mee ya bụ ọ bụrụ nwanne nke tọrọ n'afọ ịmalibe ime mme. Ife agwaze bụ ụzọ jee n'ebe nne ya nọ ọ kpọrọ mama m ewu mama m do kero na ibe mele nwanne m ojii nwụrụ nyesia na anya mara ibe mele ojii nwụrụ ọnwa nwụrụ n'ọgwa na ụdị ji ibu ya ka anya ji iwugwu na ife a na-akọrọ ya bụ n'otito otele na akpịla onwe nwụrụ ọbụla ife aka mmeli maọbụ ime akwanze kwụba na ịnwa be nne ekwenze ewu eluo mbọsị na ọkawa nweze jere ka anya kwa na ịnwa be nne ekwenze ka anya nna abịara m abịa mmadụ m ga na-azụ nọ ọgbọ m ọkavọ nweze nne m gwabụrụ mama m nwụrụ anwụ na ọgwana nwanne m nke tọrọ m n'afọ nsị a na mụ na-akụ ihe bụ na anyị mara amalị mana anyị si na anyị kọrọ gị na nwa be nna ekwenze abụkwala nwụrụ anwụ ịbaba uru nwụrụ nya ka anyị ji gwa gị na mma ga na-agọ mmụọ gị nye ọtọ ka ị na ime agbaza ebunere n'ụwa kpụba na ibe niile mere n'enu ụwa bụ abụrụ ibe ike abụrụ abụrụ m ihe maazi maza mana ibe zara ịma bụ na ọgwa na ichikwu nweteli ma na onwe egoluo. Nwa bụ agwa ntọ ọgwụgwa chi iwu nweteli ma na onwe egolu mma mma wuo. Ekwenze ọgbazikwa chi iwu nweteli ma na onwe egolu mma mma wuo. Ụdalọ na mọlị na ibe mmadụ ya emele n'ụwa ka ọ gbalụ n'onwe ya ọsọ. Ụdalọ mmadụ ọ na-achala akala aka chali ụdalọ. Ụdalọ mmadụ ọ na-achalị na akala aka chali ụdalọ. Ụdalọ gee ntị ka ịkparịgala ụgwakwuo gị okwu na o nwere ibe mmadụ na-emi n'elu ụwa ọbụla ebi ma osi n'ibi ọbụla na ọbụla ala osi n'ala ọbụla na ọbụla ọnwụ ọbụla na onye ahụ anago n'ihi ụdalọ. Ụdalọ enutụla na abụrụ ibe aka mezie na-ekeribụ uche obo ma obu dego ụdalọ. Ọkwa na ikili na-ekili orodo onye ka anyị na-ekili na ụdalọ. Ụdalọ rabụ iboja ma mma mmiri ya na-asịa ịgba aga gwala ọgbara iboja ma mma mmiri ya na-awuo. Nwa m ọba iwe na amara na amara na amachi nwa ọba chụ nwa ọgwụgwụ nwa da nwa ọgwụgwụ nwe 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 ọzọ chụnwa ọba ma ọba igwe ogbotiwa gba ive dị mma dị mma si menego marịsị ive ma ive jọrọ njọ dị mma si menego jọrọ ive mmadụ ọbụla vụdalọ ive ya na amara na amara na amachi nwa ọba ma obu deke gịnị dị ka anyị gwa unu na ive na-eme ọ nara asị igbo wee bido ijiri uwe ibido ee ndị na-eso nara asị igbo wee gala ije n'ụwa ewu ife dị ndụ kanu mela nara nwa nwa bụ na bajidere ife dọrọ nwanne ọ nara agbunyu onye anya ọ nwụrụ vamezi jide na angelina nwanne ọ nara ọ nwụrụ wuo ọ nara agwụrụ n'agali ọ nara ajeli igbo ọgwụ ma nye jedere ife nwunye anụtala ọ nara meziwulu na-agwụ ibebe ndị okenu chede na ibe ya ma ọ nara ove jedere gboo mba gbagwụlụ nara tiere okwu ndị fulani ndị fulani jide ọ nara gbochi ọ nara mara ebe iluru ọ nara ma ncha ụdalọ ibe anya nja ava bụlụ izi dinye si na ọbụla ọnwụ na anya ya nwụ ọbụlụ ndụ na anya ya adịgwu ni ife anyị bazụvọ narị ewu zọdọ nara zọdọ nara n'aka ndị oyibo ụgwọ ndị okenu kwụrụ ịbanye bụ na banwere ụkwara nta anya ọ nara azịgọ ya ka ọ nwụrụ ọ nara ya delu nkwara nta nwa na ụdalọ n'ala na ibe na ime nara zigbu nwa ibido ijiri uwe ibido. ma ọnwụ ogbuli ọnwụruo. E mama m chinwe ya bụrụ m ọnwụ ebugogwu ya ọna ibude sami onwu ugbuli ọna ma ọnya ma oji akọ sami ụwa ozuru onye nwurugwu zuru cha. E mama m n'ụwa na-atụ egwu ewu chikwu ụdalọ mkpebelili chikwu kwuje echikwu mme. E mama m n'ụwa na-atụ egwu ewu chikwu wuo. Ịgbaka na-ekwu okwu nne m olakwa ajọ ma ụwa na-agọ mma mma ụdalọ mkpebelili chikwu kwuje echikwu mme ụdalọ nyọba na iji gara ụwa ma kwuje echikwu mme o. E mama m oderigbo ma ụwa ma na-ekwe ewu chikwu wuo. Ọkwana anyị kwalile Sọnde kweze ihe mekwuve dị iche Sọnde nnudu na ka Sọnde kweze medeli n'idi mee iwe dị iche. Sọnde igo moto ọnya arịọ nwa na agbo ndị ori buru na moto Sọnde kwava mana ọ nwere iwe anyị kwale Sọnde ekwenze ewu ọnwụnwa kalị marịrị ekoroli ịbịalịa maka na ọnwụnwa kalị mara ụbịalị mana ọnwa abịago ma mgbe ọ nwụrụ. Kwana eduwina na-ekwe ọbaba na na-epọtụ ụlọ ụlọ ibia kwana a na-ekwe ọbaba nke na-elipọtụ kpata ego eduwina na-ekwe ọba na lipọtụ ụlọ usi ụlọ ibia kwana mma mma mana ọ nwere ibe anyị gwara eduwina anyị kpọrọ eduwina nụọkwa ụlọ ụlọ okwu onye kpalịa wuo nya ka eduwina ji bata na iwu na eduwina lụrụ n'ụmụ eze na mụkwa na paradaịs ike eduwina lụrụ n'obu n'anya. Nne m oderigbo ma ụwa ma na-ekwe ewu chikwu udemezu onye mmiri kwa ime kwụlọtọ oke mere ogboro mmanwụ Pọl udemezu ve ndị mmiri kwa ime azi ka ọkawe onye mmiri kwa ime ogwe akara uwe nwere nriche ime ọkawe onye mmiri kwa ime ụwa bịa ma na-ayọ na ichikwu gwuje echikwu mme maka na uche anyị bụ mara ume ive mebiri n'ihu. E mama m n'ụwa na-atụ egwu izọba ịnụlịa izọba ogbu igwe bio izọba obu ngwongwo mmanwụ mebodili ọnwụ egbughị ya ọna. Ụkwana anyị jere na ịbọsị na nwunye n'owu gbagwu na mmụọbagwu na ana mmana o nwere ive mgbalo n'owu gbagwu na mmụọbagwu agbanye n'owu gbagwu na mmụọbagwu ọnwụ nwunye ajọ ka njọ ịnụlịa onowu gbagwu na mmụọbagwu ọnwụ nwunye ajọ kee maka na ọnwụ nwunye na-eme na nwoke lụrụ mma mma ụdị na ọnwụ nwunye na-alụ nwoke ụdị abụkọ ọnwụ dị na-alụ nwaanyị ịnụlịa owuo. Nwanne gwu nwe jebe izu ọka ka ji nwee nna akpa ego na abụ na anụ ego na abụ na irili nye m nkwụ n'aka. Ụba na-ezo owu ụba na-ezo ogwu ụba ụba na-ezo ogwe ewu ụba o. Kwana ọlụ ugbo ka jebe izu oke ka eji elu na ibia kwana mma mma ọlụ ugbo ka jebe izu ji lusu na ibia kwana ụba na-ezo ogwu ụba kwana ọlụ ugbo chalite ego ji lụọ njin igbabi ya ma ọnwụ mezili igbu onye ọnwụrụ mma awụwo ụdị kụzuru ọwụrụ n'ụwa abụlaja chiwu uwe nwere ugwu onye ozuru cha. E mama m n'ụwa na-atụ egwu eyi izọba ịnụlịa owuwo. Onye machi eze nke bụ eze nwewulu mee mma onye mee eze nwewulu mee eze nwewulu mee onye mee eze nwewulu mee eze nwewulu mee o lee na onye machi eze nke na igwele igwe nwee melu onye isi onye mee eze nwewulu mee eze nwewulu meni ejike eze chukwu na mmiri kwa ime osi mma na abụrọ mara enwe iwe ịnụlịa obichukwu na-ekwe ike mere ogboro mmanwụ jike eze chukwu na mmiri ikwu ike mere ogboro mmanwụ o mma mma kwuo. Nne m oderigbo ma ụwa ma na-ekwe ewu chikwu ụdalọ mkpebeliri chikwu kwuje echikwu mee mma kwuo nyọba na ichikwu kwuje echikwu mme. Nwanne ma na ndị mmeze na mma nwere m ka nwanne megeteli nwụrụ mma mma mmeze na mma nwere m ka nwanne o megeteli nwụrụ ofu nwanne o nweli megeteli nwụrụ banadị gwaba kwenukwa ewu mbọsị na ijelili mbọsị na nwanne bana dị na na mmụọ mkpọnya mmeze nne m enuwo onye malia mara mara enuwo ndị ve n'ụwa na mara enuo na ọ bụrụ chiwu. Mgbe onye si n'ọnya bụ chiwu ome ibe o ji bulu ji abụlụ maka na enu ụwa si na chi ama ma ma bọọlụ ewu okeke jidi na adịma bọọlụ oke anyị na-ebuli ịgba bọọlụ ruludu jụọ na okeke jidi ma ọ bụghị ibo ya emele ndị ịgba mma bọọlụ abụọ dị mgbe owu agwara m okeke jidi ọbụla ọgwụgwụ ka ịwụlụ nke ịnwụta n'ịnọ ya adị ndị ịgba mma mma ịnụlie oo mama m wee n'ụwa na-atụ egwu ewu jiwu. Mgbaga na-egwu egwu nne m olekwa jọ ma ụwa na-agọ ma m okike nwa m ọbịala ọza ike chukwu eyeme na nka okike nwa m ọbịala ọza ike chukwu eyeme na nka eduwin ike m dụ aka ngị bụ akwụ nwata asị na nwoke kwuru na ive o mere akwụla eduwin iwulu ngo mere iwuwolu ike m dụ aka bụ akwụ nwata unulia kwa na-agwa lele anyị na-agwa lele gị ike m nwanne m ele egwuwo dị n'ọzọ n'ụwa ụwa rọkwa n'ọzọ. Ụwa rọ n'ọzọ n'enu ụwa echiwuo mama m wee n'ụwa na-atụ egwu izọba ịnụlia izọba obi iwe bi izọba nne m na m ahụ ụwa m na ndụ maka mmemmegede na nwasa onye na-akwọbe nwasa onye na-akwọbe ewu ekpọbalị m mmiri ọka ya na-ekọbịa ekpọba mmiri ọka ya na-eje egwenze ekpọlụ m mmiri ọka ya na kwanị mmiri mmiri eji mbekwu na atọrọ ọkara aka nya luo kpọlụ m mmiri ọka ya na maka na mụ na-agwọ na-ebete mma mkpọbalị m mmiri ọka ya na mkpọbalị m mmiri ọka ya na nwasa onye na-akwọbe kpọba na mmiri ọka ya na-ewu mkpọba kwuo na ije ekweze na mgbe ebe elu isi kwa na-egwu nwe ji ekweze ji nwe na-akpa egili ya na ọkava nweze nne m zi m weli. Mama m wee n'ụwa na-atụ egwu ewu jigwu nne m oderibo ma nwa ma na-egwe ewu jigwu nne m oderibo ma nwa ma na-egwe ewu jigwu. Mgbaga na-egwu ogwu nne m ole akwa jọ ma ụwa na-agọ mma mma ọkwa na-egburu ike dị bụ ọkachi enyelu ugo tulu mgbirike dị bụ anyị na-ekwu ibe ngwe tụga akụzi zọrọ ọchịchị egbunike tụga akụzi zọrọ ọchịchị enyeluru ya aka egburike tụga akụzi zọrọ ọchịchị ụdalọ.